ONYEOMA TOCHUKWU na manu umueze abatagonu onuwele onu mu malumunu mana ebe dị mma ka nwa m ga-ebi wee gụọ akwụkwọ nụ onye nwere uche ya ghọta ibe na-ekwu egwu a na-abịa n'ilu ịgụba akwụkwọ n'Enugu na agbani ịmala ebe ị ga-ebi gụọ akwụkwọ Madison hostel na-ekwu n'ọdị na agbani na-ekwukwa n'ọdị n'Enugu mmeje na mmelu agbani jebe Madison hostel dị n'umueze agbani Madison ọtụrụ modern hostel ọkaibe nwa m ga-ebi ebe dị mma wegwu akwụkwọ onye lụrụ nke a ka enye ekene ọlụ ka n'ije ụwa Prince Imabo ọgaranya bịa ụmụ akwụkwọ si mụ kene eyi na nke ịlụrụ adresị na-ekwu egwu ka ONYEOMA bịali President Nigeria Community na Turkey ezi nwanne ọya adịrịghị mma kiliwa kọdị unu anụgo maka Madison Ultra Modern Hostel ọ dị n'umueze agbani Enugu by Ukamaka Junction Goodland Street behind Chikabes Police Station Enugu agbani. Your comfort and your security is assured. Madison Ultra Modern Hostel is built with following facilities: self-contained rooms with fixtures and fittings, steady power supply with standby generator and solar energy, steady running clean water, well-equipped gym house, a minimal CCTV cameras, and adequate security. If you're looking for a place, security and comfort, visit Madison Ultra Modern Hostel at umueze agbani by Ukamaka Junction, Woodland Street, behind Chikabes Police Station, Enugu State, Nigeria. Keleji Madison Hostel ebe kọdị n'ọdị n'agbani n'Enugu ụmụ akwụkwọ bịanụ ka ike na-echukwu keleji ọzọ mmiri na-ezoro ọra oju na-eme ọgọ bịa igbote eme ọgọ bịa ọnwa akwụ n'ọgbọ ụmụ akwụkwọ si nwoke na-eyi na nke ịlụla maka keleji Madison hostel ka bụ nke anyị ụmụ akwụkwọ olubịa ka ịgbalị aja egwu na agbani ọzọ mmiri na-ezoro ọra nwonye ogwu egwu eke ọya adịghị mmanụ oji une eme ọgọ oji moto eme ọgọ oji ego apịtali ezigbote oyi ONYEOMA Tochukwu nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na Amagunze bụ obodo m mana Amagunze nnekwu dị na Nkanu mana Nkanu nnekwu dị n'Enugu